Igbo ndị ọma nwe mmadụ ehihie ọmanụ anyị azọchila n'oge akụkọ ụwa nke taa bụ Satọde abalị 5 n'ọnwa Ọktoba afọ 2024 ma bụrụ ahịa eke n'ala Igbo. Onye na-ewetara na akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị zọpụ ụkwụ n'akụkọ ndị anyị jiri bịa. Dịka a na-akwado maka ntụliaka elu ọchịchị kansụl na steeti Abia bụ nke ga-adị n'abalị 2 nke ọnwa Nọvemba, ndị otu ndọrọndọrọ ọchịchị Labour Party na Aba North emeela njegharị mkpesa n'ihi nke ha kọwara dịka ịmagide ha ịnabata onye ga-eji aha otu pati azọ ọkwa n'ọchịchị kansụl Aba North site n'aka ndị ndu nke otu pati a. Ngagharị a bụ nke ha mere n'Aba n'agbanyeghị mmiri na-ezonụ bụ ndị sitere na wọdụ dị iche iche na Aba North ma gbakọta n'ogige sekretariat nke otu pati Labour bụ nke dị na Fox Road Aba ma burucha epekele akwụkwọ n'aka igosipụta ekweghị ekwe ha n'atụmatụ ahụ dị otu ahụ. Njegharị a bụ nke mere n'ihi akwụkwọ fọọmụ nke bidoro rewa n'abalị 2 nke ọnwa Ọktoba ma rukwaa abalị 3 nke ọnwa Ọktoba afọ 2024. Ndị njegharị a bụrụ ndị ndu otu pati a ebubo, ọkachasị gọvanọ Alex Otti, na ọ chọrọ ka Maazị Iheke Kalụ bụrụ onye ga-eji aha otu pati ahụ zọọ ọkwa na Aba North na-agbasoghị usoro kwesịrị ekwesị ma chịsa n'otu akụkụ ndị soro tụọ ntọala nke otu pati a. Na nzaghachi, onye odeakwụkwọ otu pati LP na Aba North bụ Elder Michael Onwutuebe kwuru na ya amaghị maka njegharị ahụ ma ọ bụ ntụliaka elu nke Umụlọ nke boro ebubo ya. Njegharị a bụ nke sitere n'Aba ma rụzie Ụmụahịa site n'aka ndị otu a iwe ji bụ ndị mere ka a mara ogo iwe ha. Ọchịchị etiti ebidola atụmatụ ibulata ụmụafọ Naịjirịa bi na Lebanon bụ ndị na-enwela mkpebi ịlọta n'ihi ọgbaghara nke dị na mba ahụ. Ekpughere nke a site na nkwupụta dị n'aka ụlọọrụ NEMA bụ ụlọọrụ nke na-ahụ maka gbatagbata n'ala anyị Naịjirịa. Gọọmenti kwuru na ha nwere ọgbakọ ndị ọnụ na-eru n'okwu bụ ebe ha nọrọ nata ozi gbasara ọnọdụ ụmụafọ Naịjirịa bi na Lebanon, ebe nhazi a na ha agala n'iru site n'aka ụlọọrụ dị iche iche maka mbulata ha. N'ọnwa Septemba afọ 2024, agha bịara tiwapụta na mba Lebanon bụ nke butere ọnwụ mmadụ dị ọnụọgụgụ 1,000 ebe ọnụọgụ mmadụ 6,352 bụ ndị na-enwetala mmerụ ahụ site n'ime nke ahụ n'izuụka abụọ dịka otu mba ụwa na-ahụ maka njem gaa mba ndị ọzọ siri kwupụta ya. N'ịga n'iru n'akụkọ, onyeisiala Tinubu enyefeela onye ọnụ na-eru n'okwu n'ụlọ omeiwu nnọchiteanya ihe nrita ntụrụugo G-Con, onye ndụmọdụ pụrụ iche nye onyeisiala na mgbasa ozi na atụmatụ nakwa atụmatụ bụ Bayo Onanuga na nkwupụta nke ọ banyere aka na ya nke isiokwu ya bụ onyeisiala Bola Tinubu enyela ihe nrita ntụrụugo n'ebe ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchiteanya Tajuddin Abbas nọ. Nke a na-abịa dịka ihe ntụrụugo CFR enyere Abbas kpalitere ịkụ achịcha n'etiti ụlọ omeiwu ukwu nakwa ụlọ omeiwu nnọchiteanya. Ihe nrita CFR nke onyeisiala nyere ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchiteanya n'abalị mbụ nke ọnwa Ọktoba na ncheta mmemme afọ 64 nke Naịjirịa bụ nke ụlọ omeiwu nnọchiteanya na-anabataghị ma kpọọ oku ka enye Abbas nrita ntụrụugo G-Con dịka enyere onyeisiala ụlọ omeiwu ukwu nakwa onyeisi ọkaikpe nke ala anyị bụ ọkaikpe Kukere Kudirat Kekere Okon dịka ha kọwara na eme nwata ka emere ibe ya n'obi ga-adị ya mma. Ụlọọrụ na-ahụ maka mmadụ ife ala nna ya arịọla ndị otu na-eji otu afọ ife ala nna ha arịrịọ ka ha were ọchịchị etiti ndidi maka ịkwụ ha ụgwọ ọnwa mmachi akpa Naira 70 bụkwanụ nke ekwere nkwa na Septemba. Nke a na-abịa dịka ụfọdụ ndị otu a ji otu afọ were na-efe ala nna ha na-atamu n'igbu oge ịkwụ ha ego mmachi akpa ahụ ekwere ha na nkwa na
bụ nke na-akpatara ha oke ihe isi ike. Na nzaghachi, onye Director ụlọọrụ NYSC bụ Caro Embu gbara ndị otu a ume ka ha nwee ndidi n'ihi na ka ọ kọwara na gọọmenti na-arụsi ọrụ ike ịhụ na a ga-akwụ ha ego ahụ. Ego mmachi akpa ọhụrụ a bụ nke nọ n'ozi leta sitere n'aka ụlọọrụ na-ahụ maka ụgwọ ọnwa, mbata ego nakwa ụgwọ ndị ọzọ n'abalị 25 nke ọnwa Septemba afọ 2024 nke onye isi oche kọmishọn ahụ Maazị Ekponta bịanyere aka na ya. Ugbu a ka anyị zọpụ ụkwụ na steeti Rivers. Gọvanọ steeti Rivers Siminalayi Fubara ezipụtala ịtụnanya ya na akparamagwa ndị uwe ojii n'ebubo na ha nwere ike ha ịwakpo ogige ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu na steeti Rivers bụ ụlọọrụ RSEC maka ịkụsasị ntụliaka elu ọchịchị kansụl nke ga-adị taa. Na Fraịde, mgbe ọ na-eme nkwupụta okwu n'ụlọ gọọmenti nke dị na Port Harcourt, Gọvanọ Fubara kwuru na nke a tụrụ ya n'anya n'ihi na ya nataburu ozi na ndị ọrụ uwe ojii chọrọ isepụ aka na ntụliaka elu nke a chọrọ ime. Ọ gbara ajụjụ ihe mere nke steeti Rivers ji adị iche ma rụtụ aka na ihe bụ ihe ntụziaka natara site na Abuja kwuru na ndị uwe ojii ka hapụ inye nchekwa na ọ bụghị ịbịa gbachie ogige ụlọọrụ RSEC maọbụ tinye aka na ntụliaka elu nke a na-eme. Ka ọ dị, ndị uwe ojii na steeti Rivers agọnarịla ebubo ahụ eboro ha na ha nwara ịwakpo ụlọọrụ RSEC bụ ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu na steeti Rivers bụ nke nọ n'ụzọ Aba nke Port Harcourt. Ọnụ na-ekwuru ụlọọrụ uwe ojii na steeti Rivers bụ Grace Iringekoko kwuo na ihe merenụ bụ na ndị ọrụ ha nwụchiri n'ebe ahụ maka ozi ha natara na achọrọ ime mwakpo n'ụlọọrụ a, ma gaa n'iru kọwaa na ndị ụlọọrụ uwe ojii wepụrụ ndị ọrụ ha site n'ụlọọrụ RSEC n'ihi nrubeisi iwu ụlọikpe ukwu ọchịchị etiti nyere n'abalị 30 nke ọnwa Septemba afọ 2024 nke gbochiri ha isonye na ntụliaka elu ọchịchị kansụl nke a haziri. Ngalaba ụlọọrụ ndị uwe ojii kwupụtara nrụsi ọrụ ihe ike ịhụ na udo na mgbasoro iwu ga-abụ nke ga-achị eze n'oge ntụliaka elu a. Mana otu ọ dị, otu pati PDP n'akụkụ nke ha agwala ndị ga-esonye na ntụliaka elu nke steeti Rivers ka ha gaa n'iru na ntụliaka elu ọchịchị kansụl nke ga-adị taa bụ Satọde na steeti ahụ bụkwanụ steeti mmanụ na-erugharị n'ime ya. Onye odeakwụkwọ otu pati a n'ogo ọchịchị etiti bụ Debo Olugonagba na nkwupụta ya gwara ndị isi ndị uwe ojii ka ha nye ezi nchekwa n'ihe omume a nke a ga-eme ma kpọtụkwa onye IG ndị uwe ojii bụ Kayode Ekpetukun ka ọ rụọ ọrụ ya otu kwesịrịnụ maka ọdịmma nke ala anyị. Ndị na-eme njegharị n'ụbọchị Fraịde zọchiri n'ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu na steeti Rivers nke bụ ụlọọrụ RSEC na-agụ egwu ma na-ekwe ukwe na ntụliaka elu ga-adịrịrị. Ndị ntorobịa bụ ndị mere njegharị mkpesa kwuru na ha nọ n'ebe ahụ ichekwa ụlọọrụ RSEC n'ihe ọbụla bụ ọnọdụ a haziri maka ntụliaka elu a. Na-eleghị mmiri anya ahụ n'ihu, ha ji ihe mkpuchi mmiri na-agụ egwu n'akụkụ ekpete ebe ha gbachiri otu ụzọ. Mgbe ha na-agụ egwu a na-akụ ekpete, ndị socha ha bịa na ngagharị a gụnyere Edison Ehie, onye Chief of Staff nyere Gọvanọ Victor Okojombo, ọnụ na-ekwuru ụlọ omeiwu steeti Rivers nke na-adọnyere Fubara ukwu, nakwa Sokari Goodboy, onye na-anọchite anya Ahoda West. N'ịga n'iru n'akụkọ ọzọ, ndị ọrụ nchekwa na-ebu agha megide ndị ntọrọ ngalaba ụlọọrụ uwe ojii nke steeti Imo na njikọ aka ọnụ ha na ndị ọrụ nchekwa ndị ọzọ na steeti Imo awakpola otu ebe nzuzo ndị otu ESN na nke IPOB nke dị na oke ọhịa Ezioha n'ọchịchị kansụl steeti Mbaitoolu nke steeti Imo. N'oge mwakpo a azọpụtara ọtụtụ ndị atọrọ nke gụnyere otu onye gbara afọ 69 bụ onye eze ọdịnala nke Ụmụọjị Mgbidi nke dị n'ọchịchị kansụl Oru West. Henry Okoye, onye PRO ndị uwe ojii na steeti Imo, kpughere nke a na nkwupụta ya. O kwuru na onye isi otu ntọrọ mmadụ a ka na-ekpochapụla bụkwanụ ndị na-eyi ndụ egwu na steeti Imo. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụ ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ ndị fọdụrụnụ ka anyị ga-ewetara unu. Naanị nọsie n'ike n'ebe ahụ, ndị ọma anyị.
ugbu a ka anyị gaa n'akụkọ ndị nke fọdụrụnụ. Ndị ọrụ uwe ojii na steeti Abia anwụchiela mmadụ atọ a na-enyo enyo n'aka ha so n'ogbugbu di na nwunye gbara afọ 78 bụ Udo Jacob nakwa nwunye ya Dorcas gbara afọ 73 n'ọchịchị kansụl Bende nke steeti Abia. Enyimba TV chịkọtara na di na nwunye a ka egbupụrụ isi ha site n'aka ndị na-egbu mmadụ na Tuesday, ebe a hụrụ ozu ha n'ogige ụlọ ha nke dị na obodo etiti ụlọ nke ọchịchị kansụl n'ime ụbọchị Wednesday ma zuru ụfọdụ ngwongwo ụlọ ha. Onye PRO ndị uwe ojii na steeti Abia bụ Maureen Chinaka kwuru na a na-emezi nnyocha ma gbakwunye na anwụchiela mmadụ atọ a na-enyo enyo. Ọ kọwakwara na a ga-achọpụta ihe kpatara agwa arụ a ma hụ na a ga-ekpe ikpe ziri ezi. Ugbu a ka anyị gaa n'akụkọ azụmahịa. Dịka ụmụafọ Naịjirịa na-agabiga ọnọdụ ihe isi ike nke akụnụba ala anyị Naịjirịa n'ihi mweli ọnụego mmanụ patrol, ndị ọrụ mmanụ na ngalaba nke dị n'okpuru ụlọọrụ ministri na-ahụ maka mmanụ patrol n'ala anyị Naịjirịa enweela ọgbakọ ekpere maka ịchọ iru Jehova dịka ihe isi ike na-akpa aka ọjọọ. Ndị ọrụ mmanụ a bụ ndị nọ n'otu njikọ ndị ụka Kraịst bụ ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ mmanụ patrol nke akpọrọ PICFI n'ọgbakọ ekpere nke ụbọchị atọ na Port Harcourt kwuru na ka ọ dị ugbu a n'ala anyị Naịjirịa chọrọ enyemaka Jehova. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye isi oche otu PICFI bụ Shola Idowu kọwara na otu a bụ nke gụnyere ndị ụka Kraịst bụ ndị ọrụ mmanụ ọnọ n'ụlọ ọnọ n'ụzọ ije. Ka ọ dị ka anyị zọba okwu ugbu a n'akụkọ egwuregwu. Onye na-agbara otu egwu bọọlụ mba France bọọlụ bụ Paul Pogba bụ onye amachibidoro afọ 4 maka isonyere na ihe ọbụla bụ ịgba egwu bọọlụ n'ihi na achọpụtara ọgwụ ike nke dị n'ahụ ya, mana ka ọ dị ebelatala mmachibido ya ka ọ bụrụzie nke ga-adị ọnwa 18. Nke a bụ na ọ ga-esonye n'egwuregwu nke a ga-eme n'ọnwa Maachị. Ọnụ na-ekwuru ụlọikpe otu egwuregwu bọọlụ nke akpọrọ CAS mere ka amata nke a. Pogba bụ onye nọ n'aka otu egwu bọọlụ Juventus rukwa afọ 2026 ga-alaghachite n'ịsọmpi n'abalị 11 nke ọnwa Maachị tupu ncheta ọmụmụ ya nke afọ 32 ya na-eru. Pogba bụ onye nnwale ahụ nke mere ya gosiri na-ewere ọgwụ ike nke na-enyere mmadụ ikikere ịgba ọsọ nke dị ya n'ahụ. Ndị ọma m, site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọta ya n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia na-asị unu agbalịala maka ị nọ ebe ahụ kirie ma gee ntị. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị ya gaziere unu. Daalụnụ.